nnọọ ezi enyi na GCK mgbasa oziọma GCK. Ihe dịka ọnwa ole gara aga ka anyị na-ahụ ogwe aka Jehova ka ọ na-akụta mkpụrụ obi wee na-enye alaeze ya. Ogwe aka Jehova na-arụkwa ọtụtụ ihe ịrịba ama na ọnụọgụ mmadụ nke bara ụba. Anyị na-ahụ ịrịba ama ebe ọ pụtara ihe na mgbasa oziọma Global Crusade na Kumuyi. Kumuyi na-esikwa obodo na-aba obodo, sikwa na mba na-aba mba na-ekwusa maka oziọma Kraịst, mgbaghara. Chineke jikwa oziọma na ihe ịrịba ama wee na-agbara ozi ya ama. Anyị jikwa oziọma wee na-aga mpaghara ụwa dị iche iche ebe ndị nke Kraịst na-agbakọta dị iche iche iji wee zute mkpụrụ obi dịka nke emee na ọnwa Mee mgbe abalị ya gba 22 ruo 24. Ọbụnagoro Chineke si wee gaa njem wee metụ ọtụtụ mkpụrụ obi aka. Emetụkwara ọtụtụ ndị ndu nzukọ dị iche iche. Anyị hụkwara ihe ịrịba ama na ọrụ ebube nke emere site na mgbasa oziọma GCK. A na-atụ anyị ga-esonye wee na-agbasakwa ozi ọma na ihe ndị a na-ahụta n'ihe omume ha na-esonye anyị n'oge a na mgbakọ mgbasa oziọma GCK iji wee jezue ozi nke Kraịst nyefere anyị n'aka iji wee rue ụwa niile arụ. Ka anyị sonye onye ọzọ atụrụ Kumuyi dịka ọ na-ewetara anyị ozi ọma nke Chineke n'ihe omume nke a. Aịzaya 26 amaokwu 13. Jehova Chineke anyị, ndị nwe ọzọ enwewo anyị. Lee asụsụ ahụ, nụrụ mkpọsa ahụ. Jehova Chineke onye kere anyị, Jehova Chineke anyị, Jehova Chineke onye mgbapụta anyị, ndị nwe ọzọ ewezụga gị enwewo anyị. Chee maka ndụ gị dịka Job sịrị, m gaghị ezo mmehie m na ihe mkpuchi onye nwe anyị Jehova. Ndị nwe ọzọ enwewo ịchị isi n'ebe anyị nọ. Ịṅụbiga mmanya oke enweghị ịchị isi n'ebe anyị nọ. Ndụ akwamiko enweghị ịchị isi n'ọtụtụ ndị mmadụ. Mmerụ, izu ori, maọbụ ego gọọmenti maọbụ nke ndị agbata obi ha izu ori enweghị ịchị isi n'ebe ọtụtụ ndị nọ. Nye ọtụtụ ndị anya ukwu enweghị ịchị isi n'ebe ha nọ. Onye nwe anyị Chineke, ndị nwe ọzọ obere elu agụụ ihe ọjọọ, obere elu isi asị enweghị ịchị isi n'ebe ha nọ. Obere eleve anya ukwu onweghị ịchị isi n'ebe ha nọ. Onye nwe anyị, ọ bụrụ na ị kwe eziokwu etu a, anyị bịakwute onye nwe anyị n'obi ghe oghe, n'obi eziokwu. Anyị wee sị, nke a ka anyị maara na chi ndị ọzọ enweghị ịchị isi n'ebe anyị nọ, ma anyị chọrọ ịtụgharị, ma anyị chọrọ inwe nchegharị zuru oke. Anyị na-achọ mweghachite azụ, ma site na gị, mgbe anyị kpọrọ aha gị. Ndị a bụ ndị na-ayọ maka mgbanwe nke ndụ, mgbanwe nke obi. Ha chọrọ ka ha nwee ịchị isi ahụ nke dị ka chi si kee ya mgbe Chineke kere Adam na Eve. N'ụbọchị taa, ị ga-enweta ịchị isi ahụ nke bụ nke eziokwu, nke ka nke a si mee. Ọlụ ndị ozi 3 amaokwu 19. Ọlụ ndị ozi 3. Ya mere, chegharịanụ. Ị chọrọ ịchị isi? Chegharịanụ. Ị chọrọ ndụ ọhụụ? Chegharịanụ. Ị chọrọ ịchị isi ebe ihe ọjọọ niile nọ? Chegharịanụ. Ma chigharịkwa ka m chetara gị. Kembụ, e kere gị maka ịchị isi. Nke abụọ,
ịbụ onye emerụ site n'ịtụfu ịchị isi. Nke ịtọ, emere ka ị chegharịa ka ị wee nweghachite ịchị isi. N'ụbọchị taa, a ga-enwe ịchị isi n'ebe mmehie dị. N'ụbọchị taa, a ga-enwe ịchị isi n'ebe nyanya dị. N'ụbọchị taa, a ga-enwe ịchị isi n'ebe mmekpa arụ nke Setan nọ n'aha Jizọs. Ozuzu oke, ozuzu oke, ozuzu oke. Onye nwe ya, ana m abịa dịka ị sịrị, chegharịa. Ị chọrọ ịchị isi ike, ịchị isi, ị chọrọ nnwere onwe zuru oke. Ya mere, ọ bụrụ na nke a bụ ihe ị chọrọ, chegharịa ka e wee hichapụ mmehie gị, ka e wee hichapụ mmehie gị. Ọ ga-ewere ihe nhicha ahụ nke si n'eluigwe, ọ ga-ehichapụ mmehie gị niile, na agaghị echetakwa ya ọzọ megide gị. Ka bụ ihe a na-atụ anya ya ka emee, ka bụ ihe ọ na-ahụ n'anya ime, ka bụ ihe ọ na-atụ atụmatụ ime nye mmadụ niile ka ga-eleba ndụ ha anya. Onye nwe wee na-ajụ ha, taa ọ bụghị ezi Adam, ọ bụ gị onwe gị. Ọ sị chegharịa, chegharịkwa ka e wee hichapụ mmehie gị niile gị. Ọ ga-eme ya. A sị m na ọ ga-eme. Nke a bụ nke mbụ, nke dị ebube, nke dịkwa ịtụnanya, nke onye nwe anyị chọrọ ka ị mee. Ọ chọrọ gị ka ị wee nwee ọdịdị nke ezi omume ya, ọdịdị nke ezi omume ya na ịdị ọcha ya ọzọ, n'ihi na ọ chọọ ya mmehie na ndụ anyị. Ọ chọrọ ka ọdịdị ya dị n'ime anyị. Ọ chọrọ ka ọdịdị ya dị n'ime anyị mgbe ọ ga-abịa. Ọ ga-ehichapụ n'oge ime ka dị ọhụụ na-abịa, nke ga-esi n'iru Chineke wee bịa. Amaokwu 26, ọ sị, unu bụ ndị Chineke buru ụzọ were ya zitere mgbe o mere ka ọkpara ya bilie ịtụgharị onye ọbụla n'ime unu n'otu n'otu, ịrapụ ajọ ihe ya. N'ụbọchị taa, abalị taa bụ nke gị. Dịka ị na-atụkwasị onye nwe ya okwu, dịka ị na-ekwenyere na ya, nzọpụta ga-abịa. Dịka ị na-ekwenyere onye nwe, ịchị isi ga-abịa na ndụ gị n'aha Jizọs. Ihe ọjọọ ọbụla nke na-achịbụ isi na ndụ gị wee na-emekpa gị arụ, nke chụpụwokwara gị na-eme ihe ọjọọ, onye nwe anyị ga-etiji ike nke mmehie pụọ na ndụ gị n'ụbọchị taa n'aha Jizọs. Nna, n'aha Jizọs, ana m ekpe ekpere bụ ndị a niile bụ ndị obi ha mawụrụ ikpe nke mmehie ha, ha ekwepụtakwa mmehie ha, ha yọwọ maka nzọpụta na nsacha nke ndụ ha. Nye ha nzọpụta ugbu a n'aha Jizọs. Hichapụ njehie ha niile, wepụga ncheta nke mmehie ha pụọ n'anya gị n'aha Jizọs.
nye ha mgbaghara n'udo nke obi ugbu a. Onye nwe anyị nye ha ike inwe ndụ ọhụụ, ndụ agbanwere agbanwe, agaghị adịkwa etu ha dị na mbụ n'aha Jizọs. Ana m ekene gị n'ihi na ama m n'ịzago. N'aha Jizọs ka m kpere, amen. Nna, n'aha Jizọs dị ukwuu, anyị ma na ị gaghị agharịpụ isi aha nke enyere Kraịst. Ọ bụ aha nke karịrị aha niile. N'ịkpọpụta aha Jizọs a, ikpere niile ga-egbu n'aha Jizọs. Anyị na-ekpe na ọya niile nke na-adị agwọ agwọ, na mmekpa arụ ọbụla, na mmekpa arụ ihe otiti niile, ha ga-erube isi na mmekpọpụta aha n'aha Jizọs. Onye nwe anyị, malite ọlụ gị n'ebe onye ọbụla nọ. Ihe ịrịba ama nye onye ọbụla, ọgwụgwọ nye onye ọbụla, nnapụta nye onye ọbụla. Mee ka ọ pụta ihe n'aha Jizọs. Isi mgbaka, arụ ọwụwe, nsogbu ọbụrụ isi ka agwọ gị n'aha Jizọs. Ọya goita, ọya hernia, ọya fibroid, ụkwụ mmiri niile, ebe ọbụla zara aza. Onye nwe anyị ekpe site na ihe ịrịba ama metụ ha aka ugbu a, napụta ha, gwọọ ha n'aha Jizọs. Ọya nke dị n'ime, ọya obiri n'aja ọcha, ụkwara nta, ọya kansa, ọnya afọ, nsogbu nke umeju nke akụrụ, ịgba ọbara ọbara, oruru ọbara ọbara, metụ onye ọbụla aka. Ihe ịrịba ama nke ọgwụgwọ, ihe ịrịba ama nke nnapụta nye onye ọbụla n'aha Jizọs. Ọya na-adị agwọ agwọ nke dị kemgbe, onye nwe anyị, n'ebe mmadụ nọ ọ bụ nke na-apụghị omume, mana n'ebe ị nọ ihe niile kwere omume. Zute ha ugbu a, metụ ha aka ugbu a, mee ka ha bilie ugbu a. Onye nwe anyị, ọya ahụ na-ana agwọ agwọ ka agwọ gị n'aha Jizọs. Onye nwe anyị, gosipụta ya ugbu a. Ọ ga-erukwa ka ọ bịa na mmezu, n'aka nne, n'aka ịkpa, n'azụ, n'iru, n'etiti, ebe niile. Onye nwe anyị, ka ọ bịa na mmezu n'ebe nkwupụta okwu, igwe redio, igwe nzikọrịta ozi, n'obodo ọbụla, n'ọgbakọ ọbụla. Ihe ịrịba ama ngosipụta ka ọ bịa mmezu, dị ka anyị na-emepe anya anyị. Anyị na-emepe anya anyị n'ihe ịrịba ama n'aha Jizọs. Anyị na-ekene gị n'ihi na anyị maara na-emewo ya. N'aha Jizọs ka anyị kpere. Daalụ n'isonye anyị n'ihe omume GCK kwa ụbọchị mgbasa oziọma gị na Kumuyi. O doro anya na ihe omume nke a emewo ka ị mara na Chineke dị njikere ka gị na ya wee na-akpakọrịta ma na-anọ mgbe niile. Biko na-esonyekwara anyị na mgbasa oziọma GCK site na ide ihe edepụtara n'iru ihe nkiri ihe gị, na-atụsapụ ozi a wee nye ndị ọzọ. Anyị na-atụkwa ndị ga-esonyekwara n'ihe omume GCK mgbe ọzọ. Ciao.